ụmụ ibe ndị ọdịnala anyị ekene unu. Anyị sị ka udo dịrị unu n'ụbọchị taa. ụmụ ibe anyị sị ka anyị kene unu. Anyị nwa bụ ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Ọkwa asọ ọdịnala nọ ma ikwerekwe n'ihe otu kwuru. Ọmụnwa bụ nwanne unu nwoke. Asị m ka m kene unu, ka m were obere ohere enwere na wee kene unu ụmụ ibe. Asị m udo dịrị unu. Asị m ebe ọbụla unu nọ bụ ndị ọdịnala, ka udo dịrị unu. Anyị nwa bụ ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Anyị sị ka anyị wetara unu ozi ọma ndị ndozi ọdịnala. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala ka anyị mara amara, maka adị ama Ọnịcha gwara Obosi. Anyị si onye ọbụla nụrụ ozi ọma ọdịnala kwere na udo ga-adịrị ya, na onye chọrọ udo ka udo na-adịrị. Anyị ga-ekene Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ. Aga m emetụ aka n'ihe m kwuru ụnyaahụ echi gara aga ma ọ bụrụ ndị Owere. Ndị Igbo sọọsọ nsogbu anyị nwere bụ ọkwịfụrụ asụsụ Igbo. Ihe mere ha ji achọ ka ha mee n'asụsụ Igbo bụ n'ebe aha ka ụzọ dị. Sọọsọ ihe mere ha ji achọ ka ha mee ha asụsụ Igbo ka ha mee n'anya. There will be no language in the world ọ bụ na enwere asụsụ Igbo ka ngwata nke besiokwu. Forget ya about English, French and this thing. Ime ebe ị ga-eje na definition of every word. Every word go to definition. There is nothing like word. W-O-R-L-D ọ naghị eme exist. Ihe enwere bụ W-O-R-D. Ajọs tinye L ka e wee ghaa n'isi. Ndị ahụ magicians. Those people are magicians, but I am the secret. I am their code. So I na-use the code ha ji ekochi break. Now agụmachi itiwa akụkọ Igbo nsogbe m chọrọ itiwa taa bụ ihe m kwuru ụnyaahụ. Ndị be anyị si Igbo, gịnị bụ igwe bụ ike? Ịma gwara m ndị be anyị ụnyaahụ echi gara aga na igwe ọ bụrụ elu igwe ọ bụrụ elu igwe, because igwe is to grind something. Igwe ihe bụ grind ihe. That's why nkwọ ịda na ịkwọpụrụ akwọpụ grind ya. Agụ nkwọ ọ ya bụ ikuku. So elu igwe, gịnị bụ igwe? Gịnị ka nwa bekee na-akpọ mass? Gịnị bụ mass? Anya ka asị gị weapons of mass destruction. Ọ bụrụ about igbu mmadụ or to destroy the property. All the property, that property and n'ime that matter. Gịnị bụ mass? Okay, na ka ihe listen nke a nwa bekee. Let me tell you ihe mass in English. Definition of nwa bekee. Ọ sị in physics, mass is a property of a physical body in the measure of an object resistance, acceleration. Na-ekwenụ ntị o. Acceleration, that is ihe ọ na-achọ ịkọwa bụ na mass bụ matter. Every object dị n'ime matter, or every matter is an object. Ka mee ụta ka ọ dịrị easy. Every matter is an object. The atom dị n'ime object. Weapons of mass destruction, to destroy, because ihe weapon na-destroy nke ha na-ekwu this missile a na-ekwu or to destroy atom. Onye ka eji akpa atomic bomb. So mgbe ndị bụrụ na-asị igwe bụ ike, ọ bụrụ about the crowd or the substance, the object dị n'ime igwe, because all accelerator ka a na-ekwu. If you use the object inside the igwe ahụ ị nwere ebe ahụ, use all the object, then you can accelerate with the object. Ndị Igbo na-atụ inu, okwu ha bụ inu. So igwe abụrụ about crowd, because ị nwere ike inwe 1 million crowd enwe uru ha bara. But all the substance, ihe a na-ekwu the substance in the matter, or matter in an object. A na-ekwu about substance in matter, the atom in matter. Ọ ihe ndị Igbo na-ekwu maka ya. Ọ bụrụ about mmadụ 1 million. Igwe bụ ike with the substance in that matter. Ụmụ ibe. So elu igwe, because igwe cloud
all cloud because ihe a na-ekwu maka ya here is a substance. Anaghị ekwu about because ihe urukpuru you can see the cloud. Gịnị cloud? Substance. Ị na-afụ ya, enwere ike ị na-afụ the cloud mara ihe ọ bụ. Substance ọ ya datin na-eme anwụ na dilute anwụ. Ewepụ cloud anwụ achawuo mụ na gị ebe a. If you remove this cloud anwụ achawuo anyị, so mmiri na-agbago enu ha nga ebe ahụ. That is a substance na-enwebeghị form. Substance na form be ha form ọ ya ka ị na-afụ n'enu ahụ. So ya ka ọ si ga-elu igwe, the celestial body. Ọ bụrụ igwe. Igwe bụ something else. Igwe bụ something else. Enwere igwe n'Igbo nwee igwe. That is if here an object, a matter in an object. If igwe as igwe na metal iron, inside that metal enwere igwe. That is the substance formụrụ that thing. Because gravity that draw everything down according to the substance object dị n'ime that substance. You got to go. So this substance iji n'aka now, ọ bụrụ na ọ dependri the number of atom nọ n'ime otu ahụ ka ọ ga-esi enwe weight. So group ga ọ na-emebe ọfụma, ọ dependri na substance igwe dị n'ime igwe. Ọ dependri na igwe dị n'ime igwe. So ụmụ ibe, igwe bụ ike abụrụ group obodo 1 million people, no. All substance dị n'ime igwe ahụ ị nwere, ọ ya ka a na-ekwu okwu ya. Ọ ya ka ndị nna nna ha na-asị igwe. Ndị kịta because of Jesus Christ they want to see God, ha adịzie eto igwe si na igwe. Gịnị bụ igwe? Gịnị bụ meaning of igwe? Gịnị bụ igwe? Igwe is grind. Igwe wụ nkwọ. Igwe wụ nkwọ. So igwe wụ substance and object. An object that is the atom, because ihe ọbụla ifuru nwere atom make the property. Everything ọbụla ifuru nwere atom make the property ahụ ifuru ebe ahụ. All of them, ihe ọbụla ifuru n'ụwa, and the weight size of that ifuru will depend on atom, because all these things will gravity. All the gravity weight, physical weight based on ihe na n'ime. So to anka the electromagnetic gravity na-esa draw ya down. Ọ ya na-eme the weight. So ọ bụrụ na inwe group ịmara na igwe ichere ndị mmadụ inwe 1 million people, ọ ya ka ndị Igbo ji wee tụ ịnụ sị ihe ewu na-eso onye ji igu. Asịrị onye ji igu ewu na-eso. Okay, onye ji igu ewu na-eso. Ndị be anyị chekwa na onye ji igu ma ihe ọ na-eme. Mba, ọ sị na ewu dara iberibe maka na onye ji igu ji mma. Ewu dara iberibe maka na onye ji igu ji mma. Asị na nkịta na-eso onye afọ ukwu ọnyụ ha anyụ ọgbọ agbọ. Ọ sịghị gị na onye afọ ukwu ji ego. Ọ sị gị na nkịta na-eri nsị. Nkịta na-eri nsị abụghị ezigbo nkịta. Na nkịta dara iberibe na ọ bụrụ ezigbo nkịta, maka ezigbo nkịta anaghị eri nsị. Mana ndị be anyị anaghị aghọta inu. So igwe bụ ike a na-ekwu bụ the substance in that igwe. The substance ọ ihe a na-ekwu maka ya. Ọ bụrụ mmadụ 1 million, no, the atom in that particular, the atom, the matter in that particular object, ọ ya ka a na-ekwu maka ya. Ọ ya bụ the mass. So ụmụ ibe, igwe bụ ike o nwere literal meaning, crowd, nwee metaphorically, because Igbo metaphorically, Igbo don't speak literally. Igbo ala gichere asị go and Google mass, MASS, Google it and read. Ịma na na translate English without a meaning. Ọ bụ ihe ọ bụla efu n'English nwere meaning n'Igbo, mana problem bụ translation ị na-eme abụrụ ya. Igwe bụ mass. Igwe bụ mass. O nwere igwe abụrụ igwe mmadụ. Mba. Igwe bụ mass. So nna gị na-ekwu maka mass. Ọ bụrụ about crowd. Mba. Cloud erukputu. Yes. Because erukputu unformed element. Unformed object. Undefined, they have no definition. Undefined object. Ọ ya ka ị na-afụ na cloud. Ha na ọrụ ha. All those everything, all those celestial body. Nna isi ọwụ igwe. Mana anyị siri igwe bụ ike. Why? Because there is object in them.
there is number of object in them. That is ọ bụ ngịnwa bụzi mmadụ ga-ama ka ị ga-esi wee redefine ya of this object to accelerate them. So anyị nwa ka ọ dịara iyuzu this igwe mara ka anyị ga-esi wee mee acceleration. So ị mana ndị Igbo amaghị asụ Igbo, ndị Igbo amara asụ Igbo a na-agwa ha na ha ma igwe bụ ike, igwe bụ ike, igwe bụ ike. Ọ bụrụ igwe bụ ike ka a na-ekwu igwe n'ime igwe ahụ ịfụrụ ebe a n'ime iron, because ndị mmadụ ga-asị gị mass majority, mass media, unu anaghị afụ ihe a na-ekwu dị ya. Ịghọtago? Because ọ bụrụ na ị nwere igwe, because ị bịa n'ime igwe enwere igwe n'ime igwe, nwekwa igwe n'ime igwe, because ọkwa metal ka ị ga-esi arụ njin ejikwa akwọ ihe. Njin ọ bụla eji akwọ ihe n'ụwa ahụ metal na-arụ ya. Ịghọtago? And every metal nwere substance atom, o nwere substance nọ ya n'ime mere o ji wee bụrụ igwe. Amount of the substance nọ ya n'ime mere o ji wee bụrụ igwe. Ịghọtago? So amount of the substance nọ ya n'ime mere ya igwe. So ụmụ ibe, ihe m ji ekwu okwu a bụ na ọdịnanị, all the substance dị n'ime ọdịnanị mere ọdịnanị igwe bụ ike. Ọ ya bụ the conclusion of the matter. All the substance dị n'ime nuclear weapon ka eji wee kpọọ ya mass destruction. Ọ bụrụ because na ọ na-eme ọ na-eme ọpụta ọchịrị ndị mmadụ, no, ị nwere ike ikuri ya iwu because atom ka ọ na-eme attack, ọ bụrụ the body. Ihe ọ na-eme attack bụ atom, and the atom bụ the source of your life. So o me ha na atom, ikuru ha na-enwu, ọ ya ka a na-akpọ ya mass destruction. Ọ bụrụ na because na ọ naghị agba ndị mmadụ egbe. Mass destruction anaghị agba egbe, ọ bụ ikuru inwụ, ọ ikuru inwụ ka a na-akpọ ya. So ụmụ ibe, unu kwesịrị ịma mgbe ndị bụ na-asụ Igbo, unu amara ihe Igbo pụtara. Because a gwara m na ọ bụrụ na ọ bụrụ ọdịnala Igbo ga-ana, because Igbo anyị na-asụ taa ọ bụrụ Igbo, ya bụ Igbo 1900 onwere omini atụpọsịa kpọmkpọmkpọm everywhere, kpọmkpọmkpọmkpọm a na-atụpọ kpọmkpọm. Isi mmadụ kedu ihe bụ Igbo? Sị Igwe bụ ike means what? Igwe bụ ike means what? You may have everybody 100 million people, 13 no one. So if you know Igwe abụrụ ike, you may have 1 million people but no meaning, absolutely nonsense. Where is the Igwe? So ihe a na-ekwu bụ how can you reform, that is reformate that, formulate, how do you formulate to accelerate the mass in that iron age, that metal age? How do you formulate and accelerate the mass in that Igwe age? Ọ ihe a na-ekwu maka ya ụmụ ibe. So ụmụ ibe m, ana m ekwu ya na-ekwusi ya ike. Igbo anaghị m aya unu biko, no, mba, ekwughị m, enweghị mgbe m kwuru otu aha, my brother, you don't do so. Ihe m kwuru bụ na ọwụghị, that is translation unu na-eme, abụrụ ihe o miniri. Because ajụọ gị ka ihe bụ igwe, isi na igwe bụ cloud, ịfụ ya crowd, ịfụ na ọ bụ crowd. Yes, all crowd, but kedu ihe o ji wee bụrụ crowd? Ịghọtago? So ihe a na-ekwu bụ the substance in the crowd. O nwere ndị Igbo na-asị 1301. 1301 bụ na inwe 1 million people, onweghị uru ọ bara, onweghị isi. All bụ for you to formulate, to use the substance in those igwe. Ọ ya bụ igwe. The substance in igwe, ya bụ igwe. Igwe abụrụ about the crowd ka a na-ekwu. No, the substance, how do you formulate to accelerate that crowd, that igwe ahụ? How do you formulate to accelerate? Ọ ya ka a na-ekwu. Unformed object, unformed, because igwe ahụ nwere ebe ahụ 1000 people ahụ, you got to go, they are like neutral. So ihe a na-ekwusi bụ igwe, the substance in them. How do you make use of the substance in them? Because that matter, that object, that matter in object, why they decide the weight of every object, every element, all the weight, the atom in them. Only when they decide, all the matter in them, they decided the weight because of the gravity, because everything they pull down, earth they pull everything down. You got to go. So
the case abụrụ about you to discard anybody, learn everything. But here na-ekwu, how do you accelerate that thing you learn? That is the question. Ọ bụ ihe kwesịrị ịma. Everything you must learn, but how do you reform this thing? Accelerate them for them to be beneficiary to yourself. Ọ ya na-ekwu maka ya. Na onweghị ihe dị lose n'ụwa, enwere ihe ghọrọ ahịa. Enwere ihe ghọrọ everything ọ bụla ịmụta n'ụwa anaghị aghọ ahịa. Ịghọtago? Mana my case bụ ka anyị because ọ na ya anaghị kwuru about Igbo language, then ọbara anyị uru. Ịghọtago? Ihe m na-agwa ụnụ ihe ahụ maka igwe bụ ike ka ụnụ mara ya, maka mbọsị ọzọ ị nwere ike nwa mmadụ yuzuru the substance in them, ha ga-ana n'iyi, nwere uru ha bara. Ọ bụrụ na you use the substance in those people, they will be like nwere uru ha bara. So ị ga-ama, you must know this mathematics, this physics before you get anywhere. Ị ga-amarịrị basic, ịma basics of physics, then everything ga-adịrị gị easy. Ma ọ bụrụ na ị mara the basics, enwere ihe ọsọ ga-esi je gị 1 million people nweghị ga-eji eme, because ị mara ịghọta ihe a na-akụ. Ịghọtago? So ịnwa ka ha na-ekwu ụmụ, ọ bụrụ na Igbo chọrọ ibu uru, let them tell themselves truth. Ha gwa onwe ha eziokwu. Anyị adịghị, we don't care about creation, we don't care about science, we don't care about matter, we don't care about physics. Then how do you couple with this nature? How do you couple with this thing? You must know the net force of every object. For you to use them, you must know the net force of every object. If not, how do you use them? Ị gaghị eme etu nwu metal ọ bụrụ na ị mara the net force in that metal. Ka ihe ga-use wee melt ya. Ịmakọta fire nwere degree. For you to melt a metal, you need a certain degree of fire, so that you onwe ike defeat that one for that is freezing, because all the freeze mere o ji wee block. So for you to melt or mekwe ka ọ bụ liquid, you need a certain degree of fire to make to bring it back into liquid, into the original state, because everything is liquid. That's why nwa na-abịa na liquid. Everything came from liquid before they condense into solid. Before they solidify, they were liquid. They were air before they liquid. From liquid they solidify. That is the symbol of Eke, Orie, Afọ. Eke, Nkwo, Orie, Afọ. From fire, ọgbatuo to air. From air, ọgbatuo to mmiri, liquid. From liquid, ọgbatuo to solid. Ọ ya bụ Eke, Nkwo, Orie, Afọ. So ị kwesịrị ịma this science for you to be anything. No, ihe ọ bụla ị ga-achọ ime n'ụwa, you must know these basic principles. Ị ga-ama ya. Nna nna gị ha tirie na language, ha tirie n'okwu. So igwe bụ mass, MASS. Go and research, go and Google, go and study. Ya ị na-eme about free education. Go research. Then ọ bụzie na enwere ihe gbagwojuru gị anya, ị bịa jụọ ese. So ọ bụghị mgbe, because everything we take literally. Onye ka anyị ji wee bụrụ Jesus Christ na worship. The only thing we take Jesus Christ to worship, because everything for us is literally. Everything is literally. Everything. Jesus Christ is God, we carry. Anyị agaghazi ajụ, let's go and study why this man represent God and Jesus and this. Okay, reason why. Asị igwe bụ ike, onye ọbụla agbara na-eje na-agba na-eje. Ka ihe mere igwe ji wee bụrụ ike? Ọ ha chọrọ ịma. Ọ bụrụ na the substance in igwe ka a na-ekwu maka ya, ọ bụrụ the body, or the substance. And ọngụnwa need im accelerate this substance. You must know the net force of that igwe. Those people, you must know the net force for you to use them. Ọ ya ka eji wee si onye n'igwe, elu igwe. Ndị be anyị maka ha chọrọ ije ụka ha si elu igwe. Everybody want to see God. Igwe, gịnị bụ igwe? What is the meaning of igwe? Tell me. Can anybody tell me here igwe? Can you tell me? Because Igbo people anaghị aba ihe hapụ without meaning. Igbo don't name Igbo na-ene observable truth. Igbo can never name anything without a meaning. Kedu ihe bụ igwe? I want to know. Ndị ọdịnala, igwe is grind. To grind, igwe ihe egwe. So kedu ihe igwe ihe na-eme dia? Then in the other opposite side, igwe is nkwọ. Ịkwọ ihe, ịkwọpụ ya akwọpụ, or ịkwọ ya akwọ, to grind. That is the function of it. Everything must ascend and later come back. Just watch ya mmiri zosia, ọta rie enu, zokwe ta rie enu, zokwe ta rie enu of life. Yeah, principle basics. You must follow the natural principle.
natural law ị ga-ama ya, you must know the natural law for you to accelerate. If not, nwanne enwere ebe ị na-eje, enwere ebe anyị na-eje taa, enwere ebe anyị na-eje taa. Onye achọrọ ime ikwefu ya na agwa unu, there is no that way. Enwere ezi ụzọ ọzọ. If you like bring America n'anya jeep, I don't care. Bring England them, I don't care. You don't have any option. You must know these things. These are the basics. You must know the basics of creation. Obra about Jesus Christ, obra about Chukwu, obra about Muhammad, obra about Allah, obra about Elohim. The natural law, you have to know them. It's your responsibility to know them. Up your responsibility to know them. Put them in educational system to educate your children. It's your turn. It's your responsibility. If you don't do it, don't ever near me to cry. If you ever nonsense, if you nso complain or say nonso, you don't say this, you don't say that. And my work the problem now, giving you the solution now. Irapia, it is na Chukwu Abịama will do this and Jesus will do that. You could have be able to say onye nụ ntị ọfachie ya fachisie ya ike onye ha anụ ya oruzie chọsị m bịa kube nonsense. I don't say nonsense. Ihe mma agwa gị bụ ihe ga-abara gị uru. I'm telling you what ihe ga-abara gị uru, bara ezinụlọ gị, bara ikwu gị, bara ibe gị, bara ana Igbo. I don't say rubbish. Ka na-ekwu ana-akwu ọnụ efu ekwu, ana-ekwu ọnụ efu ekwu. I don't say ọnụ efu. Mmadụ dọkịta waste time na-akụgịrị akụgịrị. No, ihe ndị ọdịnala na-eme na-eteke time. Ọ na-eteke anyị time to do. Don't say that jekwe na anyị pụtara here. No, just no. Ọ na-ete before you can know all these things. A na-aka ọ fịara ahụ, ọ fịara arụ. To know them is very difficult. Unu na-echekwa na just all easy like that. No, anyị bụ ndị ọdịnala cultural heritage and we must restore all the birth of ọdịnala ka anyị nọ. Anyị bụ ndị ndozi ọdịnala, the rebirth of culture and tradition, ambition and basic technology. Natural law is our foundation. Enwezi ebe ọzọ ị na-eje, we don't care. Anywhere you like you go. Anyị achọrọ ịma ihe anyị ma bụ na this principle, because nwanne onye na-amaghị ebe eniri ozu can never know ebe esi abọ ya. Everything ifuru n'ụwa is solidified or liquidify. Everything, every material science. So ọ bụrụ how to liquidify, kedu ihe na-akọ? You don't even want to be a country. You are not. Or if you are not, you don't qualify to have a because somebody ha na-akọ. You don't understand anything. Mgbe ọbụla a na-ekwu our people have something, they will never listen. Here in ordinary, we don't know about emotion, we don't know about sentiment. Ihe more common sense. What we have is common sense. No emotion or animal self. Emotion or animal self, we don't use them. Aya dey go superior more than emotion. Aya gafege emotion bụ ihe ndị ntakara. Sentiment bụ ihe ndị ntakara. Onwere ihe anyị ji eme. Ihe anyị chọrọ bụ ihe ga-abara anyị uru. North Korea na-ekwu aya na-ekwu, America na-ekwu aya na-ekwu, England na-ekwu aya na-ekwu. England is nobody to tell me what to do. Not even America. But on the by na-etuzu. Ọgụ nwanyere, you gave them what they go agwara here, you tell them to do the thing. Ọgụ agwara ha, you gave them the right to do all these things to you. You know, na your mmadụ biko. Biko of what? Why are you asking them? For what? You want to drive Mercedes, you want to live like America, then you go and build it yourself. Go and build it. Build why are you complaining? Go and build them yourself. Igbo mmadụ, Igbo mmadụ. If you are not a human being, then you go and join those people who are human being. Go and join them, and if you are a human being, you do as you want. If you cannot, it's your problem. So mmadụ bịara na-asị gị ọdịnala Igbo your own nke gị ịrapụ ya si Vatican popu bịa nyere gị aka. A na-agwa gị na ọdịnala can save you. Practicalize this thing ọdịnala na-ekwu. Practicalize them. We are giving you information for you to control matter, material element, for you to use them for your own benefit. The same Pope, United Nations, Trump. Go there, but ị na-ejebe akpọkọna mo. If iwe m nso aka ise ndu ebe ahụ nara gị ọjị ahụ ama m gị ya n'isi, nara gị ọfọ ahụ dụpịa gị anya, odo gị anya na datịrị ebe ahụ ị na-eju ụzọ adịrị ya. So maasị a na-ekwu okwu ewu igwe, ọ bụrụ igwe. Enwere igwe metal, iron, nwee igwe the substance, the matter, the amount of matter in an object. Nwezie igwe
nke na-akwụ akwụ the grinder. So mgbe ọbụla ị nụrụ igwe bụ ike, ihe a na-ekwu maka ya bụ the amount of matter in an object. So ọ bụrụ about carrying 1 million people, no, for you to accelerate that substance in the mind of people, accelerate the substance, accelerate the object in that matter, or accelerate the matter in that object. Ndị be ya gara ekwe akụcha ewu o mee ka ọnụ yọsị gị ka nwanne gị akọrọ n'elu akọrọ naanị. Ordinary cultural heritage, a pyramid for ndị Igbo enyere gị n'efu, enyere gị for free. Your ancestors build a pyramid for you, but irapia nna nwanne, anyị nwere ndị Jew na be anyị, anyị nwere ndị Christian, anyị nwere ndị Islam, anyị nwere ndị na-atọ ọjị. O nwere onye sị na ha agaghị anọ, but one is fundamental. Which one is your fundamental? Which one is your basic principle? Ndị ọzọ abụrụzie ndị na-eso eso. Kedu nke na-achị na kedu nke nọ n'isi oche? Because one must be in isi oche. Your ideology and philosophy, one must do the ideology, then other ones will be ndị na-agbazi obodo mmiri. A na-enwe obodo nwee ndị na-agba obodo mmiri. Naanị Igbo kedu ndị nwe obodo ke ndị na-agba obodo mmiri? Ọ bụ ndị ụka, maka ndị onye ebe ọbụla na-akwa ozu na-agba akwụkwọ. Naanị Igbo na ndị ụka, amaghịzị m ka ndị ụka ka ndị omenala ndị na-ata ọjị, amaghịzị m ma ndị ọrụ anụ, amaghị m nke bụ nke. Naanị Igbo amaghị m ndị ọrụ anụ ka anyị na-aya, amaghị m ndị ụka, amaghị m ndị Judaism, amaghị m ndị Islam. Kedu nke anyị na-aya aya? Kedu ebe anyị kwụ akwụ? Kedu ebe anyị kwụ akwụ? Enwere ebe anyị kwụ. A na-ekwu ka ha our culture na anana na culture na anana ka eme ọdịnala cultural heritage ka ọ wụrụ mgbọrọgwụ ka ọ bara onye ọbụla. Ebe anyị ga-agbado ụkwụ na science and technology, ndị ọrụ anụ pụọrọ anyị, ndị na-mente na aja pụọrọ anyị, anyị achọrọ ya. Ihe anyị chọrọ observable truth. Ọ bụ anyị nwa on the life we decide where to follow. Ị gaghị apụta na asị ndị ụka na ana kedu ihe ị mere ndị ụka ga-eji ana? How can ụka go? Ị mara how can enwere ihe idebere ha? Ịnapụ nwatakịrị ide ihe ọzọ obebe akwa. Ị mara ịnapụ nwatakịrị inye ihe ọzọ obebe akwa. So ọ bụrụ na if you build this ọdịnala a na-ekwu okwu na automatically nature abhors vacuum. The fastest atom generates text. If you build ọdịnala ụka will close automatically. Time with time anyị atọ na ụka to museum house. With time anyị atọ na ụka museum house. Ọ bụrụ na ekwugharị n'ala Igbo, ihe niile na-ekwugharị n'ala Igbo bụrụ ndị ọdịnala. Because ị na-emere onwe gị ihe gị. You are going nobody. Ị na nwe onye ga-eji gị na eke dị ike eji gị na ghara eji. Ị na-arụrụ onwe gị ọrụ gị. Doing your community service, your community for your community. Ihe ọjọọ na ihe ọma ọ na-asọ anyị nsọ nwa. Ọ na-emezi ndị Igbo fụ ihe ọma, ọ na-agbagha ndị be anyị ọma kwa eziokwu. Can you see truth and identify it? You nwere ike ịgwa m. Can the Igbo man ever see truth and identify it? No. That's this question. Nonsense. How do we do this in Nigeria? Rubbish. How do we do? Culture. So, omenani kwara na Nigeria school before omenani. Unna aka nzu ata ọjị. Why don't you go to Abuja and take permission to kara nzu ata ọjị? Why don't you go to Abuja and take permission to go to your church? Why don't you go to Abuja and take permission to do wedding? Why don't you go to Abuja and take permission to see mmadụ weta efi na ewu ma mmadụ nwụọ, weta ọrụ anụ, weta ikpu anụ, weta eze nchi, weta eze ejiji? Why don't you go to Abuja and take permission? Ntize ka eme omenala ese ma how do you do it? If you go ebe a na-ewere permission eme omenala, have you seen where na ebe a na-eji permission eme omenala? N'ihe na ngwa ụnụ nọ ndị Igbo problem ha na-agaghị ekwe. Ihe anyị na-eme observable truth, science. N'ọdịnala science ka anyị na-eme study. We study everything with science. You can study a society. Ka ihe mere society adịrọ mma, we study them because of anyị nwa bụ ndị Igbo, ndị ọdịnala. We take it as a oath. We take an oath to protect and save ala Igbo. Ọ bụ ihe anyị nọ n'ime. So ndị nwa akara anyị love Igbo. You don't love Igbo more than us. Can you take oath for Igbo? Can you take an oath to protect Igbo land? Ime ihe ọjọọ ala Igbo akụgbuo gị ga-eme nwunye. Ị ga-eme nwunye? Can you stand that?
nsọ anị? Can you study omenanị? Can you study ọdịnanị? Can you study nsọ ala, ngwuala, ntọala? Can you do that? Ị gaghị eme nwunye. You are not up to. Onye meziri ya eme na-egwasị gị something, isi na enwere otu ọzọ ka ya maka ị nwere ike ịgwa m otu ọzọ anya ka ya ma let me hear. Ka anyị gaa n'ala Igbo ṅụọ iyi n'ala Igbo, onye ọbụla mekwere ihe ọjọọ ebe a na-atigbuo onye ka mma ma ị ga-eme nwunye. Come, let's go and do it n'ala Igbo. Bịa ka ije n'ala Igbo kpụrụ aja ala Igbo wee tụọ iyi, onye ọbụla na omere ihe ọjọọ na anya ka anyị akụgbuo onye ka mara onye ga-adị. Ka anyị gaa, let's go there. Onye ọbụla chịrị aja, ọ bụrụkwa na imegokwa ihe dị onye na anya ka anyị atigbuo oge ebe a. Let me see how many of you can do that. A na-akọ na na-akọ na ejiri ihe ọjọọ anyị isi ụmụ ibe. Afụfụ ndị Igbo na-ata ọ dịrọ mma, onwere onye ọ dị mma n'obi, onwere onye Igbo ọ bụ. Mana ihe a na-ekwu, do you have a solution to it? Ị nwere solution to Igbo problem? Ọ ya bụ the question. Ndị ọdịnala ewetazie a solution to ndị Igbo. Ọ na-ekwestion kwa ya, o nwekwaghị wanụ, o jiri wanụ, ọ na-ekwestion nke wetara eweta. Ejuo ya ka ekwe ndị question, kedu ihe wụ your question? Gwa m ihe wụ your question. Ọ gaghị ajụ nwa, nwere question. Enwere ihe ị nwere ike imenwu n'ụwa because I build get this way. Ụwa is being built this way. So for you to succeed, you ga-enwere your own ideology. And thank God we have one already. Anyị nwere one already. Ọdịnala ọwụha anyị nwa bidoro ọdịnala. Ọdịnala wụ nke ndị Igbo, ka ndị Igbo si ebe ndụ. Ọwụ nke ndị Igbo. Ihe anyị bịara ime bụ ndozi, ka anyị dozie ya ka ọ baara ikwu baara ibe. Ọ bụ ihe anyị bịara. A na-agwazi ụmụ ibe, a na-ama ụmụ ibe, opportunity comes. This is a golden opportunity. Golden opportunity for every Igbo man. Anọdụ n'okpuru bed. Na kedu crime dị na ịfụrụ anị nna gị n'anya, ịchọ ka idozie ka ọ baara gị uru? What is the crime? Onwe crime dị ya? Enwere ndị che na Jizọs na-abịa ọzọ. Enwere ndị Igbo che na Jizọs ka na-abịa ọzọ. Yes. Enwere ndị Igbo che na Jizọs na-abịa ọzọ. Ịgwa ha na Jizọs anaghị abịa, ha ga-asị na-asị. Ọ ya bụ ihe a na-ekwu. So ụmụ ibe, aga m ekwudebe okwu ebe a. Asị m ka m kene unu maka unu na-ekwu igwe bụ ike, mara na ihe a na-ekwu bụ the property inside that igwe ahụ. The property inside the igwe, the amount of matter inside the object, object ahụ bụ the igwe ahụ. That matter in them, ọ ihe ị ga-use, the force in them, ọ ihe ị ga-use. Ọ bụrụ ndị nkịtị, ị nwere ike inwe ndị nkịtị haba 20, only 20 scientists, only 20 scientists, the whole Africa achange. Enwete 20 scientists in Africa, the whole Africa will change. Ndị isi dị mma ọkwa ha ndị nkịtị. Ndị isi dị mma ọkwa ha ndị nkịtị, Africa will change. Kịta na ka ihe na-eme. Ịhụ ndị si n'Africa wee je na New York, ha ruo ebe a, ha nọ na hotel $18,000 a night. Ndị ahụ ndị ribeghị nri n'Africa, $18,000 a night. Ọ ihe ha na hotel na New York. Ọ ndị ahụ ndị a na-ekwu maka ya. $18,000 a night. Ọwụ hotel ha nọ na New York. Ndị Mali ma ndị ọzọ kasị. Ndị ahụ ndị na-complain. Agwara m na ihe na-eme ndị Afrịka si ya n'aka. Ndị isi ojii, onye ọbụla gwara gị anything na this life gara ịgwa gị about science and technology, hapụ onye ahụ mara ihe ọ na-akọ. Go away from the person, ọ ga-eme gị contaminate. Onye ọbụla gwara gị anything without you, because ịkwa mmadụ aka gosi ebe ọ ga-ada. Isi mmadụ na ihe na-atọ ụtọ, ezigbo ihe ọ na-atọ ka ya. Agaghị m apụta ebe a na-agwa gị nonsense without giving you solution to your problem. Ị gaa n'ụlọ ọgwụ, dọkịta sị gị na ahụ na-aya gị, isi anya gị ọgwụ ọsọ ojii. Why do you tell me na ahụ na-aya m? Kedu isi iji wee gwa m na arụ adịrọ m ọka m nwụzie? Ịgwa m na arụ adịrọ m, inye m ọgwụ. Ọ bụrụ na ọ bụrụ ya, don't tell me.
ka m ghara ijaba nwụchu ọnwụ nwụchu. Gwa ịchọ ịgwa m na arụ adịrọ m, gwa m mana nye m ọgwụ. Ihe ọ bụla onye Igbo ga-agwa gị, achọrọ m ka ndị Igbo na-eche uche. Onye ahụ agwaghọ gị scientific way a ga-esi achieve that thing. Si nwoke chibapụ. Si achi ebe asụsụ pụọrọ m, because ọ bụrụ na ọ bụrụ ya anaghị agwa ochi ntị n'agha esu. Ụmụ ibe ekenekwa m unu ka ọ dịkwa na echi gbasibenụ mbọ ike na ije katagara nke ijere eje naanị iyi. Onye ọbụla pụtara ụwa chọrọ ibu uru ka abụ uru, mana sobe ndị bara uru. Ọ ndị bara uru ga-akụzi ka esi abụ uru. Onye abaghị uru agwa nwunye akụziri gị. Chọba ndị bara uru. Onwe ndị soro Igbo sị na people you associate will decide your destiny. People you associate will decide your destiny. Sobe ndị ma ihe, sobe ndị ma ife ndụ fa chọrọ. Sobe ndị ma ife ndụ fa chọrọ na people you associate will decide your destiny. Ị ga-abụ uru, ị ga-aghọ ahịa. Ọ bụ your association. Ọ bụ associate. Ordinary bụ the only principle, the only freedom, the only way ga-eme ka ndị Igbo dịkwa ndụ ọzọ. Mbinite n'ọnwụ nke ndị Igbo n'ọdịnala ka ọ dị, maka na ọdịnala is anchored on the philosophy of life, the natural principle, the law of the universe, and the science and the study of every matter. The study of every matter. Ọ bụ ihe anyị nọ n'ime ọ ya bụ ọdịnala. A sị udo dịbara n'ụmụ ibe ka ọ ba na echi nke onye chiri ya zelu. Onye si na ọ ga-adịrị ya na mma, ọ ga-adịkwara ibe ya. Onye si na ọ ga-adịrị ibe ya na mma, ya dịkwara ya. Onye si na ọ ga-adịrị ya na mma, ya ya. Onye ga-adịrị na mma, ya dịkwara ya. Mana ebe bere ugwu ibe ya ebe na nkwukwa ya. Ọ bụ sọ nke akwa ya na otito ga-eto ya n'ọnụ. Otito ga-eto ya n'ọnụ. So ụmụ ibe ka ọ dịba na echi.